ndị na-azụ ahịa na nkwa menyi ọka na Anambra steeti ekwugo na ihe butere ihe ngara ọnụ ọkachasị n'ebe dị iche iche n'ala anya bụ Naịjirịa bụ mwepụ ewepụrụ sọbsidi n'ihe gbasara mmanụ ụgbọala nyere gọọmenti etiti. Ụfọdụ ndị na-azụ ahịa bụ ndị kwuru okwu banyere otu ahịa si aga gwara onye nta akụkọ anyị bụ Abụchi Nwozo okwu ma kwuo na ihe gbasara ihe ji agara ọnụ ọkachasị erimeri dị iche iche na na-akpọ oku ka awepụ ihe gbasatara sọbsidi mmanụ ụgbọala ka ewebalata ahụ ndị mmadụ na-ata ọkachasị ihe ahụ ụmụafọ Naịjirịa na-agabiga. Abụchi Nwozo wetara akụkọ a. Otu n'ime ndị ahụ na-azụ ahịa n'Ukwu, Chief Ndubisi Eke, kwalarịrị na mbụ ọ na-eji nnukwu ụgbọala ebu ahịa ya, mana ugbu a ọ na-ejizi obere ụgbọala n'ihi na ihe o gotere ebughị ibu n'ihi oke ọnụ ahịa. Keke ju nwe mana okokoko na-etara ika o mere anyị onwere anyị nwere ike nji nwe ego ya ma igoche 1000 taa ilelide eleche mgbe na-eleche ilu ọzọ a na-agwa na ọnọdụ na 15. Ụfọdụ ndị na-azụ ahịa na Nkwamenyi Ọka, Oriakụ Bridget Eke, Oriakụ Okwudiriakụ Mmadụ nakwa Nọnyelụ m Okonkwo kwararịrị na ihe dị oke ọnụ n'ahịa metụtara ha n'ụzọ pụrụ iche n'ihi na ha dị erepụzi ahịa. Tomato enugwu na n'anya anyị na-egobe 70 80 nke ogologo a, mana kịta iwe ọnọdụ na 1400. Ihe a na-ele mmanụ nri 2000. Ya na-egobe akpa ede bụ 120,000. Mana kịta Jizọs mere anyị amala, anyị na-egote 80,000 one bag. But mgbe anyị na-egote 80,000, mgbe anyị na-egote 120,000, basket bụ 10,000 naira.